Afọ m ebe Eke Hit na a-challenge, ee, ọ sị nọọ Fada Gonoto. Kedu ife ọ kpọrọ that pastor ọ na-challenge? Ọ sị na ọ na-throw open challenge to that father. Kedu afa that father? Eke Hit ka nọrị n'akụkọ ochie, anaghị ekwuri, anaghị ekwu aka na ọrịa na-agba ọfụ nwoke mmadụ, aka na ọ na-agba ochie. Ee, at this point ị ka na-atụ ndị ụkọchukwu na ndị pastọ challenge. The main challenge kịta, the main challenge ị nwere kịta, Eke Hit, wo inauguration a na-eme n'Ọka. Udo ga-achị ka ọgụnụ squad a na inaugurate n'Ọka. They should be your worry. Your main challenge now should be against Governor Soludo, ịghọtara? Because he's coming after you. Nekwo Soludo, nekwo, nekwo Soludo, nekwo na-ewu ka ọ na-achụgbu n'ike n'ike. Ị ka na-akpagharị je na challenge ụkọchukwu, fada ka pastọ kpọrọ na phone kwugharịa ọnụ ịtụọ na challenge atụọ. You should be worried na ọ bụrụ na emechaa this inauguration a na-eme n'Ọka, what, kedu ife ya wụ your fate? Because business ya emechi. Ejighị Igbo agwa ya onye ọcha, business ya emechi. Ịpụtakwa na Facebook kwukwa nkata ọgwụ iyi ike iyi ịgwọ ọrụ mmadụ ọgwụ, after 3 days ọgwụ ahụ alụghị ọrụ, you give the person the money back. Anyị ewolugwu woje Ọka, ịghọtago? Iruo n'Ọka, ịkọwara ha ndị gwọgoro ọgwụ ọkụ na 3 days, ịghọtago? Ọkara ihe etu a, ịghọtara? Iwe nwa nwa nwekwo nwa dibịa gosiri okwu agwụ ebe ọ dọbara oke ite wukom ịgwa anyị ite niile ịdọbara kere ndị nwe. Kpọrọ anyị ndị nwe ite niile a ka anyị mara ụlọ condition of ndị niile nwe ite niile ahụ n'ebe a. Ọkara ihe etu a. So instead of ịka ya ada achọ pastọ go na ya atụ challenge, ụkọchukwu go na ya atụ challenge, why na ya nọrọ kịta put yourself together, malụ the what next? Ịghọtago? Malụ what next. Ọwụ na o nwere ebe ịlụpụtara ọnụ shop na-abụ na Nkwọ Ọkịja, ọwụ building materials, jebido ebe a, ịghọtago? Ọwụ na onwe shop igo na Nkwọ Nnewi, ọwụ machine parts, bịa bido. So instead ị ya ada akpagharị achọ onye ya atụ challenge, nke ahụ agba agba ochie, ịghọtago? Nke ahụ akụkọ ochie. Ndị mmadụ ka nọ na-agba ọfụ, ịnọ ka nọrị na old school, ee, ịghọtago? Because fada ahụ, ọ ụkọchukwu a, ọ pastọ ahụ kịta ya na-atụ challenge, we accept that challenge through the office of Governor Soludo, inwe problem, ịghọtago? So kịta ịtụ ha m challenge n'ọgwụ, ekorum gọọmenti ka iligu ịwụrụ ha ọgwụ tụọ m challenge, ekorum gọọmenti ka iligu, ekorum ndị mpịawa azụ ka iligu. And ị mana ndị a na inaugurate n'Ọka kịta na-arụ ọrụ ka ndị anti-tout. Ha na-eyuzu aka odo. Ịma na ndị anti-tout wụ ime na ihe a n'ife n'Ọnịcha, ha ewere aka odo design ọghọ ọkpa ma ọwụ aka aka m adụrọkwụ yo, aka m adụrọkwụ yo. Ibe unu ebukpu onwe ha ebukpu ngwa gara ebupụta onwe ha ebupụta. Ndị akpara gị aka ijebe, ndị awonie gị ijebe. It is no more business as usual. So ịpụta na Facebook kịta na-ekwu okwu, ị mara ife ị na-ekwu, ịghọtago? Ịpụta na Facebook kịta na-ekwu okwu, before ị meghepụ ọnụ kwu okwu asị nwa dibịa, ị mara ife ị na-ekwu. Before ị gosi agwụgwụ, gosi wọnụ, mara ife ị na-egosi. Nke a ọzụkwo nke nọkọta je chepụta moto ịtọgasa, gọọmenti ya bịakwa jụọ ese mara ole onye bute moto a, onye bute moto a, kedu ife ọ na-alụ, kere onye kpụtara efi a, onye kpụtara efi a, kedu ife ọ na-alụ? Because ha recognize the fact that no Thanksgiving arrange, Thanksgiving niile a ka eji ekonukọta ndị a na-anasị ego aghọtara na arrange Thanksgiving niile ahụ ife na-eji ụmụazị be anyị n'ije chọba ife ọ ya eme ka o wee nwekwa much money ka onye butere that Thanksgiving. Ha understand no arrange Thanksgiving ahụ wee be the main thing unu ji alụ ebe a ka unu nwee power. The only power most of ndị fake native doctors a enwere be anyị nwere owo power e arrange Thanksgiving, because that is the only power and manifestation of power ha nwere. Maka ọha mee ha ya lachapụzie ọsọ, iweruzi calculate ya na onye butere GLK, kedu ụdị ego onye ahụ nwetaziri? Ịgbalụ bịa ka abịa nye gị ego nke gị, anaghị ego tii na akpa lachaa ya, fichaa ọnụ, ịghọtago? Werukwa ya na-azala odogwu erukwa na wedding, ruo na mmemme, ruo n'isi ọzọ, ewerukwa ego ahụ i wetara na-efe na ya elu, na-erikwa ya n'ihu gị, na-afụ ya n'anya. Nwere ego ọzọ a na-eri na-awụghị ego ahụ i wetara ka a na-eri, ịghọtago? Ngwa, 1 million ụnụ dụ 100 weta ọkwaghị 100 million ọ dị ebe a. Jee nene mgbe e mere ịchaka mmụọ, makwa ego na-ebuba na ịchaka mmụọ a. Makwa ego na-ebuba na ịchaka mmụọ a iche na obere ego. Ee, ọ bụrụ obere ego, ịghọtara? So ị ka nọrọ na agba ochie nke na ị ka na-achọrị ndị pastọ gụ na ha ya ama aka oyiwo ife a ekwuru onye na nga na oyiwo anaghọ kịta awụ. The right time anyị eji wee activate the thing. So ị challenge the pastor, eje ngwa pastor nya wo gọọmenti wee respond to you. Ọ karịa ihe etu a, because na gọọmenti etinye n'aka. It is no more business as usual, ịghọtago? It is no more business as usual. Ma ndị na-agbara unu odibo, ma ndị na-agbara unu ọsọ afịa, ma ndị mgbaji ozu unu, oke n'ọsọ, ngwere n'ọsọ, oke n'ọsọ, ngwere n'ọsọ. O tee n'ụnụ chụbara ndị ụka agha agha agha. Ndị ụka respond otu unu nọ. Anyị nwa ndị bloggers respond otu unu. Ndị ụka respond otu unu. The end wee bịa, the end bịara quicker. So you will register yourself, amara ife ị na-alụ. According to Soludo, ị ya agwa anyị kedu ife ị na-alụ. Ọrụ na ị na-agwọ otoro, ịgwa anyị na ị na-agwọ otoro. Ọrụ na-afọ ntụ ka ị na-agwọ, ịgwa anyị na-afọ ntụ ka ị na-agwọ. Esi anyị na-ego ka ị na-ebi ndị mmadụ n'oke ite ka ị na-ebi ndị mmadụ. Gọọmenti will go through the process of oke ite a, the result of oke ite a, ka e wee nwee ike jee assemblụọ ụmụ okorobịa niile nọ na Anambra Steeti enweghị ife ha na-alụ. Gọọmenti enye ha empowerment tụrụ inyezighị ego ka e gwọrụ ha oke ite ka ha wee mewe ọfụma. Ọkwọ na ife a ife gọọmenti chọrọ ime steeti office ya dị scrutinize ọrụ unu niile. Ọ kwụsịrị na oke ite ka ị na-agwọ, ịgwọ ha na-alụ mmadụ oke ite, gwụ ibụbụ. Gọọmenti can decide to give empowerment. Gọọmenti can roll out 500 million, ịghọtago, wee gwọọlụ about 5000 ụmụ okorobịa oke ite from Ekwulọbịa, from Nnewi and Ifa, obodo agawa n'ihu. But they want to examine the process and the procedure of igwe oke ite a and the potency of that oke ite. So ịpụtakwa na Facebook na-ana isi na-atụ na oji elu na-atụrụ ike nga elu na-eti effect na video igbo a na-etikọ ya effect, a na-atịsị drama n'ọrụ dibịa nwana ọkwọkọ ọkwa otu ọrụ dibịa anyị ma nwere ebube mbụ onwezikwa ebube kịta ahụ, onwezikwa ebube kịta, ịghọtago? So you should be challenging the government kịta and not pastor ma ọ maka onwezi onye n'ime ha go na-enwere okwu, ịghọtago? Onwere onye n'ime ha go na-enwere okwu ọhụ maka ndị pastọ ị na-eje a challenge gị. Soludo na-eje anara ekpere n'ụlọ ụka ụbọchị ụka ọ na-eje ụka. So nke ị na-ekwu ahụ ife a na ọha ife ị na-ekwu ka a na-ekwu. Ọgbọ ọgụdụ tight kịta, ọgbọ ọgụdụ tight. Read the handwriting on the wall. Mgbata nke m ka m na-agbatalụ, ịghọtago? Ịmara ana m ada eme mgbata nke m early enough before the incident itself, ka ọ ya na-ekwuzi okwu when the incident itself mee. Afụ m ebe m kwudoro were ekwue. Share this message ka unu make sure na this message nwetara eke hit. Gwana ya na mụ sị na this is not business as usual. So instead of ya dey throw open challenge to pastor nwanne ịkpọ ọgụ na phone, why can't you throw open challenge to the government? Throw open challenge to the government, throw open challenge to Soludo. Challenge Soludo, sị na ọkwa oche na ife a na-ekwu uwe egwuregwu ya bịa ka igosi ya na ọ na-eme n'anya, ịghọtago? Ma ọ wee gwọ ọgwụ gọọmenti rahụcha ụlọ atịta echi niile, they will wipe out that iwu ha mere ka wuo ya ozugbo. Jee gwọọ dị ọgwụ, gwọọ ọgwụ. Gọọmenti Soludo rahụcha ụlọ atịta echi niile, o dissolve ife body niile o set up for ụnụ, o dissolve ya si onye ọ na na-akpọ ụla o wee wụrụ nkata ọgwụ ya ike iyi merie. Gwọọ ọgwụ ahụ ka ọ rụọ ọrụ within 3 days, ịghọtago? Ka ọ na-ịghọtago? You should be directed your directing your energy, your juju to somewhere else, which is na ebe a wee ebe a nọ wee kụ na agbụ n'aka na ọkpa that you people cannot operate, because ọlụ na-agaghị beyond Facebook. Nwere ife a na-alụ on the ground nọ na Facebook ka a na-alụ ife niile a. Etu ụmụazị be anyị na-atụ akwụkwọ si eburu kọmputa n'ọnụ ụlọ nata ego na mba, etu ha si eburu kọmputa n'ọlụ n'ụlọ nata ego na Philippines ma ọ bụ Amerịka, etu a ka unu si anọ n'ụlọ nata ego efikọsizi ife a na-efikọsi ndị na-alụ ọjọbọ n'ime ụlọ. Mana ndị na-alụzi ọjọbọ n'ime ụlọ karịrị ndị na-alụ ezigbo ọrụ, ịghọtago? Maka ndị ala ekwe, ndị mechanic amụghị ka ama ekweghị ka amara one ndị agha, ndị ala, ndị ala ha. So sometimes awụrụzi atụrụ so gwa ile ego, ịghọtago? Okay, daalụ.